Ụtụtụ ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite Nwadama anyị na-agba alụ. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Dịka m si ekwu, agwara m gị na ịgba afa dị nnukwu mkpa maka na onye nwa bụ spiritual lab. Maka na onye amara ebe mmiri si wee bido maọbụ ya ama ebe ọ na wee kwụsị. Nwanne, na-agba afa miri emi ka ị mata ihe na-eso gị na mmụọ so gị n'ụzọ na ihe dị n'ụzọ gị, ka ị mara nke ị ga-abụ nke ị ayọ biko, nke a ga-achụrụ àjà chụọrọ àjà, ka e wee nwee chi dị mma na mmadụ na mmụọ a na-ama aka. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. A sị nke ọma ka meere anyị na chi tata bụ nkwọ ya kwọtara anyị ihe ọma. Anyị gboo n'ihu, anyị egbute mma. Anyị gboo n'azụ, anyị egbute mma. Anyị gboo n'aka nri, anyị egbute mma. Anyị gboo n'aka ekpe, anyị egbute mma. A sị na akakaka ya ama anyị, chichichi ya ama anyị. A sị m onye chụba anyị ya daa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m na onye ọbụla sị na akwa ya ama achapa ma ya abịa na nke ya. A sị m ebe bere ugo bere nke si ibi ya ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m nkwukwa ya. A sị m na anyị ga-azụ ka afịa na ya ma na ka afịa. A sị m onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Ise. A sị m na ndị anyị na-agọrọ ọfọ kwa ụbọchị na Ugochi tubelu ọdịnala temple gụnyere ndị enyi anyị, ndị na-egburu mmụọ dị iche iche anyị ji alụ ọrụ anụ na Ugochi tubelu ọdịnala temple, ndị kụrụ mba na ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-elotakwazị ndị bụ na ife anyị na-emere ha bụ ndị na-abụ mgbe ụbọchị ọbụla ha na-aga ọfọ for 21 days chee ihu na isi lotu Ugochi tubelu ọdịnala temple, wee yọkwazie anyị yọ ka ha keta oke na ọfọ na aja niile anyị na-achụ kwa ụbọchị na ya bụ temple. Anyị na-agọrọ ndị na-etu ọfọ ezumezu mmụọ niile anyị ji alụ ọrụ, mee ka ha keta oke niile na ọchịchị obi ha ka ọ bịa na mmezu. Ndị ọzọ anyị na-echefukwa akwụkwọ ndị enyi anyị ndị na-ekesa isi ya meseji anyị, ha nweta vidio anyị ga-esi ya ha tụsara ya ndị enyi ha. Ndị na-etu a ka anyị na-agọkwa ọfọ si na ihe ọma ya emere ha, na ọchịchị obi ha ga-elu ha aka, na onye chụwara ha ga-ada. Ise. Ekenekwa ndị enyi m ndị na-echere anyị ezi echiche, ndị sendịkwara meseji dị iche iche maka ya bụ ịtụrụ ugo ọzọ Eze-Ani nke anyị nọ na proses ya. Yesterday bụ ụka ka m chiri ụmụnna m ọzọ, nye ha all their rights. Sunday nke na-abịa n'ogbo 18th ka ụbọchị ya ka m ga-echiziri ndị nze na ọzọ ndị Oraifite, ndị ga-esi na many clans and villages wee bịa nọnye n'onye awụ ụbọchị. Nchiziere ha ọzọ, ịma na afa m agbanwee ozugbo from Ugochi tubelu to Eze Ugochi tubelu. If you like, call it Nze Eze Ugochi tubelu na Oraifite. Ụfọdụ nkwa ịkpọkwa m Eze-Ana, emere mistake. And ụbọchị anwa ka ịtụ nzu m ga-ebido bụrụzie 9 instead of 7 na-atụ now, dịka dibịa na onye wara akpa aja. Ihe m ji ekwu ihe a ka gị nwawe onye Igbo na-ege ntị, ka ị na-aghọta ihe dị n'ọdịnala Igbo. Ana m asị viewers all over the world, friends, my friends, ka ọchịchị obi onye ọbụla bịa na mmezu. Ise. Asị nke ihe ọma mee ka anyị pụta ihe ka anyị dee ude. Ihe m bịara ịkụziri ụbọchị taa bụ uru ọ bara bụ mmadụ ide echukwa ihe dị n'ụzọ ya. Uru ọ bara mmadụ inwe spiritual mentor. Uru ọ bara mmadụ ide echukwa chi onye ụwa ya. Ịghọtara ya? Ọ bụrụ na mmadụ a na-asị na chi bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ. Ịghọtara ya? Ndị Igbo na-atụ n'ilu si na onye bụrụ chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Ndị Igbo na-atụkwazi ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu, ndị si na-acha ya awụ. Meaning, if there is any evil plan against you and your chi does not support it,
ihe ọ bụla onye na-eme na nkịtị nkịtị, ghọtara ya. Ọ bụrụ na chi gị kwudoro gị, nobody can be against you. Ọba maka na chi gị the closest being, ya protector, ya guardian. Ndị ụka kpọrọ ya guardian angel. Meta chi gị mma. Ọ bụrụ na iwu onye ji ego ma ọ na ị na-eme biznes, ịdị n'aka gọm na inye chi gị ihe, maka na nature ka m nwere ihe ịma wee marụ gị atụ. Nature mere na ihe ọbụla iwelu plant ya under the sun ga-amịta in multiple fold. Example, iwere single corn tinye n'ala, ọ germinate ya, ọ mụtara gị ogbe ọka gasị. Ịghọtara ya? O nwere ihe ọbụla i nyere mmụọ ama enyeghị multiple fold. That is sure. Unless na ị mara ka esi enye chi gị ihe in gratitude. So if you are not all that broke, use this method. It works like magic. Like mụnwa, ị nwere ike isi na mbụ dibịa, ana m egburu chi m anụ every month. Sure. Like this Sunday na-abịa now, m egburu chi m anụ. M egburu nna m, my late father, m egburu ya anụ. Ọ nọkwazị na temple, akpọtara m ya ụlọ. Then m egburu ndị ichie, ezumezu ndị ichie anụ. Ịghọtara ya? Onye mere anyị ji edenu udenu. Mana mgbe izi m bidoro ọrụ a, ana m egburu sọ chi m. Ude m na-ede, ude degidozie, include my father and again my ndị ichie. Mma na-egburiri ha every month. Sure, ka nwa so na ịghọtara ya. So mana gị nwe onye nketa, at least ị na-egburu chi gị anụ. Ọ nwere ihe ị ga na-eme, maka na onye nyere nnukwu ihe, a ga-atụ ya anya nnukwu ihe. Ị bụrụ onye na-eme biznes, ma ị nwee onye na-eme biznes ike, ma ị bụrụ onye na-eme biznes na na-afụ ego anya, ịma ọ na ihe ọ bụla i nyere mmụọ na mmụọ ga-enyechi gị azụ, ịmara in multiple fold. Ọ bụrụ out of place ma ọ bụrụ na ị na-egburu chi gị anụ kwa ọnwa ọbụla. Maka na nke bụ eziokwu na ị na-egburu chi gị anụ kwa ọnwa ya afụ ifi ya. Ma ọ bụ ị na-egburu chi gị anụ, nwere ndị mma na-egburu chi ha anụ, ha bụrụ dibịa, ha na-egbu, mana ha na-emesi biznes ike, ha na-egburu chi ha anụ ọnwa ọbụla. Then na-egbuziri ofu deity na-aba aka ha n'ọrụ anụ every month. Ka ifu ego n'anya na abụ. It's not as try here for 1 year. Every month, gboru chi ha anụ, every month gboru chi ha anụ for 1 year. Mee for 1 year. Then compare the success in nweta that year i mere ya bụ ife. To years ndị ọzọ i mere ya. Ka ịfụ na ọgụ na achọ chenji onwe gị. Ime ọ na onye gba nkịtị chi ya gba nkịtị, ị na-achụrụ mmụọ aja. Mgbe chi gị na-abịa iri aja, ọ bụ ọsọ chi gị na-abịa. Mgbe chi gị na-abịa, ezumezu mmụọ ndị ya na chi gị na-erikọ na mmụọ na-eso abịa. Entities of powers ndị na-anara oke. Example taa bụ nkwọ. Aja niile anyị na-achụ na temple taa. Example, like ọ bụrụ na mụ na home decide ka m achọrọ ịrụ workload much today, at least anyị ga-egbu ọkọ 10 taa. Mmụọ niile ga-abịa na-anara aja, anya bụ aja. O nwere mgbe fa ga-ere dice, ha mee bless ọrụ niile alụ taa. O nwere mmụọ na etiti ọpọt ndị na-anara aja ọbụla a chụrụ na nkwọ. Na nkwọ ọzọ na-abịanụ, nkwọ na-abịanụ Friday, anyị ga-egbu ebunu. Anyị nwere ike igbuche ebunu 3, ọkụkọ azụ abụrụzie atụrụ taba. Ịghọtago? Mmụọ niile ndị a na-anara aja nwere ngọzi ha na-eweta. Ịghọtara ya? So ị na-achịkọwara gị bụ na givers never lack. Is a principal laws of nature. Whatever you give to nature, you receive it back in multiple fold. So nwere ihe ọbụla aja ọbụla ị chụrụ, aja ahụ ị chụrụ, jee ga-emesi ejima ebe nkụwa gbasara ịchụ aja. Aja a chụrụ were mesara aka. Anyị egbuchara anụ ndị a, enwere ndị nke a ga-enye mmụọ. Yes, ndị a ga-enye mmụọ ebe a chụpụrụ aja. Call it lizard, call it bird, call it anything, any animals, ants. They will come and feast on it. Yes, when they are feasting on it, let me give you one example. Ọ bụrụ ọsọ gị nwa bụ human being na-eto Chukwu okike. We human being, we are all animistic. We are all from animal. We are all animal. Only that human beings higher animals. In the spiritual realm, we are all animistics. Only that human beings a little bit higher, because human being with spirit, with conscience, while animals ndị a nwere instinct and soul. So they too praise the Almighty, their creator too. Now,
when other animistics are praying for you, interceding for you, it goes a long way. Understand? Because ihe ndị ọzọ ekere eke so na intercede on your behalf. Mgbe dị na-achụpụrụ aja anwa ha na-erie, ha nwa na onwe ha mana ọ bụrụ little particles na ọmana ihe eji chụọ aja. Ọ nọ ka etu ego wa human being, o nwere ụdị ego ị ga-aja amụ ịma na nke a bụrụ just by chance, ịma na mmụọ dị aka mmụọ dị ya, etu a ka ọ dị ha nwa. O nwere aja ụfọdụ ahụ eke ije chụpụ na main road, Fanta mineral adị ya, bread ma ọ bụ biskit adị ya. Ndị anyị na-akpọ ndị ara ọfụ anyị ọsmail o were uti ego dị na ya, wee ka o mesịa o were ego aja ego biskit. Mgbe nta smile anwa imeri onwe cause of joy ihe ha chọrọ. Ịghọtara ya? That saraka a na-asị gị chụọrọ ụmụazị aja ime saraka, that little joy ụmụazị ya nwere obi ha chọrọ. So ihe eji achụ aja bụ ka other entities of powers and mystic join ya in gratitude. Believe in me, if there are other animistic are interceding for you, you go a long way. Let me give you an example. Ka m nwere ụka makwuru atụ. Maka na ma like iji ihe mmadụ ma wee mara ya atụ. Onye a na-akpọ Dorcas na Bible na akwụkwọ ndị ụka ọbịa. Asị ya na Dorcas awụ ọgọ Peter. Mana mgbe Peter bịara ọwụ na Dorcas nwụrụ. Mana mgbe ọ bịazi ndị mmadụ na-egosigasị ya ihe ọma dị iche iche Dorcas mere, ma ndị ofide ma ndị o mere nke a ma ndị o mere nke ọzọ. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị na Peter wee kpọta ya n'ọnwụ. Ịghọtara ya? So ana m achọ ịkọwara gị na ime ọgọ na-etiwa mgbudi dị iche iche. Onye bata ụbọchị ya adị surprise. Inwe ụbọchị esi na big man nka ya eji ọkụ ma ụbọchị ya ebe ya afọ ya dị surprise, because ụfọdụ n'ime ha nọ na-arụ some charity work, and those people ahụ na-eketa oke na charity ahụ na-eme that really interceding for him. So onye na-ekwu bụ na-achụ aja. Uru na ịchụ aja. Ije na akwụkwọ Leviticus, ịchụ aja na-ewepụ mmehie, ịchụ aja na-ewepụ ọnwụ ike, ịchụ aja na-ewepụ many things. Enwere aja mgbaghara mmehie, aja ihu ọma. Jee gụọ akwụkwọ Leviticus ga-efi na agba ochie ọ dị. O nwere ụfọdụ mgbe Jizọs ndị ụka bịara sisi achụsi na aja, hapụ interpretation ha nwere ike inye gị modern time na ọchụgo aja ka aja. Ihe a bụrụ eziokwu. O nwere mgbe Chukwu okike sịrị Abraham, maka Abraham mana ọ na-achụrụ Chukwu okike aja nke mekọtazi n'otu aka nwa onye gwara ya ọsị ka o were nwa ọsị mba iji na nwa gị gị were eburu. So ịchụ aja ma nnukwu uru. Ị na-achụ aja, mmụọ niile ndị anyị na-achụrụ aja ga na-agbarụ gị ọgụ. Example, ịbụrụ onye na-abụ na-agbasapụ aka, even enwere ndị mma na ha na-emetakwa ivide ụmụ guys ha na-agbasapụ aka na a na-aga ọpụ iwe ka ya by 10 o'clock abụọ maka ha nwee gobe ọ gị nwa egbuchagharị ya ọ gafere. Ịghọtara ya? Mana onwe onye ya abụọ na amarọ gị pụta ebe anyị ụmụazị etichaa gị. So onye ndị akọwa ihe abụ na o nwere aka ọbụla ị gbasapụrụ, ịfụ na ị gbasapụ aka ndị mmadụ asị ọgụ nwa mba na onye abụrụ onye ahụ eme ihe ọjọọ. Ịghọtara ya? Etu a ka ọ dị na mmụọ ka esi enyechi gị ihe dị na stingy. Inwe ike inwe the money ọgwa na-ejo n'ime enye mmụọ, ịfụ na ha ga-ekretiri gị problem ga-eme ka i spend that money na polisi. Ịghọtara ya? Ị nwere ike bụrụ onye na-azụ afịa mana ị na-echukwu ihe gị na ya kwụ, ịfụ na ị ga na-arụ on into challenges ga na-eme ka ị kwụọ that money in pain. Mana ị nwere ike na-echụpụrụ ha aja every month ga na-eme ha na-ebukwapụrụ gị maka na ha chọrọ ka ị na-edu ude, maka na ị na-edu ude ị na-erota ha. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ị na-enye ha oke, ha sị wetin consign us, ọgwụgwọ na-alụ ọrụ nwere nke ị na-eweta, egbochikwa anụ na nwere nke na-eweta dị afọ ga nye ha ya. Ịghọtara ya? Ị ma na gị na chi gị akwụrụ mgbe ụfọdụ imecha ịfụ na gị nwa lose more. So nwanne ya na-achọ ịkụwara gị nwa wise man maka esi apị calculator na inye mmụọ ihe, nye mmụọ ihe for 1 year, then gbakọzie na those years ị na-efi na ị na-apaki ego. Ọ bụrụ ego na mmadụ nwetara isiokwu na one ka o si ebutela, asịrọ gị nye m nọọ gị nye chi gị, nye ya ancestors, maọbụ nye mmụọ ọbụla na-aba akị gaghị enwerịrị mmụọ wụ ya mentor. Onwe ndị kụrụ mbamba na Ugochi tụọ na temple mmụọ ya na-aba aka ha ụtụtụ ọbụla. This morning ejego m je gụọrọ ha ọfọ ngwa mmụọ ya nekwa ndị dị etu a ka o chekwa ha, maka na o chekwa ha bịa gbuo ebu anyị wee na-edu ude. So ihe mụ na nwanne na-ekwu bụ mụta ka esi enye mmụọ ihe, mụta ka esi enye chi onye ụwa gị, echefukwana, very important. Mụta ka esi enye entities of powers na-aba akị gị,
nwee mmụọ na-aba aka gị na-adị agba aka achụ ihe na-ata alụ. Ịmụrụ na ọ bụrụ na ị na-emeta mmụọ ọfụma, mmadụ nwere ike kwecha gị nkwa onye ahụ anado maka na ị na-emeta mmụọ ọfụma, mmụọ ajegwa onye asị ya idotazikwana nkwa ikwelu Juliet sokwa mezuorie nkwa ya. Ifu na ọ ya akpọ na fon sigo send aka nọmba. Mana ọ bụrụ na ị na-emeta mmụọ na mmụọ amadugo na Juliet nwe aṅụrị na Juliet ga-eloti ya, ịghọtara ya, ị kwesịrị inwe onye na-apịachara gị ụzọ gị na mmụọ. Mana ịbụrụ aka gọm debe ahụ na ịma ihe idebe ego gị, mana ego anyị edebe okwu ya, bikọs na one problem ọ dị ọ dị, ị nwere ike ịpụ ndị uwe akpara gị aka, akparịzie gị aka ije gba onye bụ ego with thank you no very much. So ọ ka mma anyị na-echukwu ihe dị n'ụzọ gị ka m gị na mmụọ kwụrụ, ka ị kwụrụ ka nwoke si akwụ, ka ị pụta ihe. Ị nwere ike ị n'obodo oyibo itiri eti 15 years 20 years, ị na-eme gịnị? Ị ga-anọkwa ụmụazị ị kụziri ọrụ, ụmụazị bịara na within 3-4 years ha bụrụ ike mmadụ 20 na ị nọrọ ịma ọnụ onye kwadoro onwe ya akwado. So ihe na-achị kụwa bụ ka ịghọta ihe ị kwesịrị ịghọta, ka ị kwụrụ ka nwoke si akwụ, chụkwa ihe dị n'ụzọ gị ka mmụọ nyere gị aka. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Onwe ihe ị ghọtara n'ihe a nkụzi taa maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, jụọ m ajụ, sendere m meseji 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ anwụta na Facebook, sendere m meseji, aga m enyere gị aka. Ihe ọzọ m chọrọ ịkọwa bụ na gị bụ onye Igbo ka ichighata n'ọdịnala Igbo ka ọ dịrị gị mma. Ya gazienụ n'ọfọ.